IPOB Igbo ekele m unu Lolo Nneka Chimezie na na-ewetara unu ọnọdụ Igbo. Interview nke taa gara so special. Unu onye mini ya nọ ihe a wachala ugo. Aso Oyoyo, the first lady of IPOB. Onye mini ya nọ mmecha ya introduce ọwụrụkwa aka ya mee onwe introduce tupu anyị agaba n'iru. Onye mini ya nọ wu Odoziakụ Maazị Nnamdi Kanu ka mini ya nọ. Ọ batara ka ọ bịa gafụ Maazị Nnamdi Kanu. Mgbe kọntaktị ya sị ka anyị gbaa ya ajụjụ ọnụ maka na enwere ọtụtụ ihe na-efegharị na ọtụtụ aha akpọgoro ya. Ka anyị jụkwana ya ka o si na-ama na ije abụ m nwaanyị nwebụ a young beautiful pretty woman like this. Negodu na skin apụghị ihu negodu skin. Ọ dịkwa ka onye ọcha. Ọ bụkwa anyị nwa ịmago ekere mbọsị Saturday ike bụ Chineke. Ndị abụ ndị ekere mbọsị ụka. So onye bụ nwunye Maazị Nnamdi Kanu and kemgbe 2015 till date nwaanyị ezubeghị ike. Ọbụlagodu mgbe Maazị nọ outside anyị na-afụ na ọ na-eme mgbanye na-eme travel but nye aka jidesie. Enwere ọtụtụ aha gbawara m ndị ka obi dịka mmadụ akpọgasị ya na ọtụtụ ihe ọ ga-eji aka ya kọrọ anyị ihe ọ gabigagoro na ka o si na-eko okwu na ka o sikwe na-agba Maazị Nnamdi Kanu ume. Anyị believe na ihe anyị na-eme otekwe na ihe anyị na-eme n'ọnọdụ Igbo anyị abụ agba touch afọ ụzọ akọcha anyị abịa nyopụta nke bụ eziokwu wee nye unu. Lolo nnọọ biko kọwara ndị Igbo afa gị. Ndewo Lolo imeela. IPOB Igbo ndewo nọ. Aha m bụ Nwaada Uche Chigeme anyanwụ ụtụtụ okwu Kanu. Abụ m nwunye Maazị Nnamdi Kanu. Nnọọ rinne. Lolo biko kedu ka isi wee mata Maazị? That was 2000. Wow. M nọ na-aga n'ụzọ ya ahụ m ya gbafee ya gbachite azụ chọrọzie m. Wow. Love at first sight. Yes. The attraction. Ịma na ị na-adụ adụ. So ya chọrọ m ya soro m ya agata ọnọ soro m so m na-agbago na from our bus stop. So ya nso m n'azụ ya sị na ya na-achọ ụzọ masị na mama ebe ọ na-aga. So ya na-asị m amụrụ gị na ala bekee masị ya mba na amụrụ m n'obodo a. Ya sị m kama na ị na-ekwu okwu ka onye amara gị masị ya na ọwụ ụzọ ọ na-achọwa ihe a. So anyị na-aga nwanne m tara na-abịa sị m na onye onye nke a na-eso m n'azụ ihe a m sị ya na ọ na-achọ ụzọ. So ya masịzi m na mbata na moto ebe m sị na my mother ma ebe ọ na-achọ kesa ama m ama ụzọ like that. So sị m bata na masị ya na m aba na moto strangers. So ọ bụrụ na ị chọrọ ịmata ụzọ from my mom ị ga-eso m. So ọ na-anya ntakịrị. So because ọ na-anya ntakịrị esizi m shortcut. So nsirizie ụzọ toro ogologo o soro m n'azụ like that. So ya bata ya paakị ya soro m bata n'ụlọ anyị. Mmasị m onye onye akpa masị na ama onye na ọ na-achọ ụzọ. Mmasị m na ịbịakwa because ndị agharị ya mmasị m na m abịakwa na-ele otu m si ama masị ama m na ọ na-achọ ụzọ na m sị na ị ga-ama that side na ị gatụla ebe ahụ before. So that was even online. Then yeah, I got my mom. You know, that's how we met. The next day, yeah, but online. Only season. That same day, I went wrong about him. Okay. And then when he came to my house the next morning, the same in Fahuti. Now I'm Huti, but online. Wow. So then the man asked, "When we fuck kiss no yati?" Okay. So when she said you could talk about your office, the rest was the history. Good. No, you don't get in there much as the law. I loro 2009. Okay. December. Okay. 19th December 2009. Although na that day, was Rike. N'ihi na Maazị Nnamdi Kanu na-ajụkwa ya ajụjụ maka ihe gbasara ime Biafra ID card, plate numbers, omeke onwe akọnuche na ụdị ihe ahụ. So Maazị na-akọwara ha that na ọ gbasatachakwa na ala azọ ute. So I think that was what ticked off was Rike. Was it having our traditional marriage day? There were boys here. I better do Maazị Nnamdi Kanu. Wow. Maybe share everything. Although that mean that the traditional marriage, no kwadugi, maybe share. So I don't know who were out of. More of a woman to say now our traditional marriage didn't hold. So come on, y'all was really easy, Rosie.
si ọ bụ na maazị abịa lekwa ihe ọ ga-eme ya kama enwe onye gwara m ihe ahụ ọ ma ebe maazị chere na egwuregwu na maybe so ha bịa mebisha everything so nna di m asị n'ebe ọ na-emebishala ihe ha na ọ chọrọ ka akpọtakwa m so ka akwụọ ụgwọ isi so ha akwụ ụgwọ isi alụrụ gị alụ n'agbanyeghị ihe ma gwa mere enwere ihe agba m egbu ewu ọgbụgba ndụ which is the most important thing so gbuo ewu ọgbụgba ndụ anyị na-egbu ewu ọgbụgba ndụ mee ihe niile mecha ihe so akpọla m that day. Okay, so the struggle 2014 ọ mgbe anyị bidoro mgbe anyị nọwara but I think he has been around the struggle from Mosop to forming IPOB. Good. Kedu mgbe emezi arrest? Maazị emekwara maazị arrest a few times before that 2015. Wow. Really? Even came in Abuja, he was traveling back. I may arrest in the airport, Ubucha, Biafra rebellions. Yeah, I can't come for the paper. Or could you be an hour like this? Say photo. Yeah, I think I said okay. Kind of detail from the 2015. Wow. So can he made that before? Can he made that before? Then 2015. But in case we is okay. I think from that 2015, Kototonde might be those so be. I ending cannot coconut support. So, like I said, I believed in the struggle. I brought a member of IPOB, but I believed in the struggle because from 2015, the IPOB struggle became a movement. Absolutely. Obohozi, an IPOB thing. Yes, it became a movement. And then when you are a movement, okay, now. During that period, ejidere onye ndu emugo nwa adịnime. Wow. Adịnime agawala m 8 months. Wow. So agawala m 8 months. That was October 14th. Mụ na enokwa na-ekwu na phone because ọ na-eme mmụọ agbụ n'ụtụtụ m gara n'ala ebe ahụ 30 minutes 45 minutes before nweta onwe m bịa so ọ na-eme chibo ya dere m ozi ịgbọọla agbọ so ihe ọ na-achụkara m ịgbọọla agbọ because